Eze-Ana Ugochitubelu. Nwoke ọma na Oraifite, ị ga-adị. Ọdịnala bụ eziokwu, ọdịnala bụ ụzọ ndụ. Ịma na o nwere olu na-eti mkpu na-asị ụmụ Igbo chigharịa, ụmụ Igbo chigharịa. Kwa mbọsị ọ na-eti, n'ụtụtụ na abalị ọ nọ na nkuzi. Eze-Ana Ugochitubelu, onye ọma na Oraifite, onye mgbasa ozi ọma ọdịnala gaba n'ihu. Eze-Ana Ugochitubelu, onye ọmanye ji eme ọnụ. Ọdịnala bụ ụzọ ndụ gaba n'ihu. Eze-Ana Ugochitubelu, onye ọma na Oraifite, onye mgbasa ozi ọma ọdịnala gaba n'ihu. Eze-Ana Ugochitubelu, onye ọmanye ji eme ọnụ. Ọdịnala bụ ụzọ ndụ gaba n'ihu. Eze-Ana ga-adị, Ugochitubelu ga-adị, Ugochitubelu temple ọ ga-adị. Maka na eziokwu anwụ chacha, ndị okenye anyị front and back front and back. Fagasị gara aga ghọrọ ụmụ Igbo si anyị rapụ nke anyị na nke faka mma. Buru Baịbụl bịa, akwụkwọ akụkọ ọ bụ na ụka abịakwa. Mana Ugochitubelu ekweghị ekwe, Eze-Ana si na ọma mbe. Ọdịnala ama mbụ ọgba nwụchacha, oge ọbụla ọ na-eti ọ nọ na nkuzi. Chukwu abịa ma agbago ume, ọdịnala ya adị. Eze-Ana Ugochitubelu, onye ọma na Oraifite, onye mgbasa ozi ọma ọdịnala gaba n'ihu. Eze-Ana Ugochitubelu, onye ọmanye ji eme ọnụ. Ọdịnala bụ ụzọ ndụ gaba n'ihu. Ụtụtụ ọma na ụmụ ọdịnala Igbo. Aka m bụkwa onye nke gị, Ogbuefi Eze-Ana Ugochitubelu Oraifite. Abụ m onye isi nchụaja na Ugochitubelu ọdịnala temple nke dị na Oraifite. Anyị na-agba afa miri emi, lụkwazi ọrụ mmụọ dị iche iche. Abụkwazi m onye isi nchụaja na ọdịnala restoration prayer ministry. Bụrụkwazi onye mgbasa ozi ọdịnala Igbo. You can call me an ọdịnala evangelist. I will answer. N'ụbọchị taa, ụbọchị Nkwọ, isiokwu anyị ji wee bịa bụ more you should know about sacrifice, ichuaja. Just give me 20 minutes of your time. I can tell you it will not be more than that, because you will learn something that is so unique. Mana before I gaa n'iru, echefuna na aja anyị na-achụ kwa ọnwa aja anyị na-achụ as a family in group nke ọnwa April na ha aga n'iru. Ndị na-esonye bụ na ya anya bụ aja marago ka esi eme ya, mana maka gị bụ onye ọfụ, ihe ị ga-eme na ọ bụ na ịchọ iso na anya bụ aja bụ echefukwana na ọ bụgoro na ịrụchago ọrụ mmụọ dị n'ụzọ gị, ma ọ bụ na elugo ụfọdụ, ma ọ na irubere ụfọdụ, ị na-ediri ide esonye na aja a na-achụ n'igwe. Maka na you must remain consistent. Yes, so that your blessing will remain constant. Ịchọ iso na anya bụ aja, aja mbụ na aja epụta ihe. Distance abụrụ ebara, ị nwere ike isonyere anyị ebe ọ bụla ị nọ under the globe. So ihe ị ga-eme bụ ịchaachị m na WhatsApp, forward on your 3 prayer requests. You make donation token to the account number. Then I will get a book. The chat is in WhatsApp. I want got that details I need from you. A book. Send them WhatsApp on 0805 7837 672. I repeat, 0805 7837 672.
ka ihe kwesịrị ịma. Then nke ọzọ dịzi mkpa ị kwesịrị ịma nke a. Ọ bụrụ na isonyechara anyị n'oge awa nke eziokwu, ị nwere ike ije metụ aka na share button, share ya ndị ọzọ ka ndị ọzọ wee nụ ihe ị nụ taa. Echefuna na Monday and Thursdays ụbọchị anyị ji enwe counseling. Ịgba afọ a na-akwụ ụgwọ, mana counseling na ikwubi okwu free. Ọkwa nke ikpeazụ bifo anyị gaba n'iru bụ, ọ bụrụ na ị nwere onyinye iso art film ma ọ bụ ịwọk n'any department like a costumier, continuity, cameraman, an editor. In fact, we are building an academy, movie academy. Achọrọ m ka anyị were evangelization anya nkuzi niile na-akụzi Ugochitubelu n'ọdịnala temple. I want to put them into movie acting. By so doing, people ndị nọ n'oru na ndị nọ n'Igbo ga-enwe ike ịwọchi ya. Ọ etu anyị si kwado na-arụ anụnwa use as evangelization tools. So ọ bụrụ na ị chọrọ join na our moving academy, then chat m na WhatsApp, my WhatsApp number, ka enwe ike wee mee gịnị wee dee afa gị. Ịghọtara ya? Chat m na WhatsApp number ka enwe ike wee dee afa gị. Very important. Then ahụ na isonyezi anyị tinye na platform, ịmarụzie mgbe anyị ga-enwe audition anyị. Ka bụ ihe ị kwesịrị ịma. Then ka anyị gabazie n'ihu na nkụzi anyị ji bịa. Nkụzi anyị ji wee bịa n'ụbọchị taata bụ ihe ị kwesịrị ịma. Yes, ya bụ nkụzi abụ gịnị bụ ịchụ aja. Anyị wee kwuo na ihe bụ ịchụ aja n'ọnụ English bụ mmadụ offer sacrifice. Mmadụ offer sacrifice. Sacrifice is when you denied yourself of something that is legitimately yours. There were so many ways esi achụ aja. Aja ị na-achụ bụ ihe ọbụla bụ nke gị. It could be your time, it could be money, it could be by offering whatever you have enough to give to others, to show you love in any form to a less privileged. A less privileged could be human, or it could be animal, it could be somebody that, or anything in creation that needs attention. You must be a joy giver. You must have a way of making people to smile. You must have a way of making people to smile, bringing joy to other creatures. By so doing, you are doing the mandate that was given to you by Almighty Father. Almighty Father gave you a mandate of na Genesis 1:27 balataba. Or say, Ganu meri ụwa, dominate ya n'ụwa, rule the world. So, as a human spirit that is higher than any other element and the creations in this earthly gross material world, then you are higher. Therefore, you must be a good caretaker of the entire creation by showing love to ihe niile Chukwu kere. Mistake mmadụ na-eme bụ na mmadụ chenos ya na-eto Chukwu. I can tell you, every creatures na-eto Chukwu. All creatures na-eto Chukwu. Mana maka ihe na you don't see beyond their nose. A moron na trees that are thanking the creator, the creator of the whole universe. You don't know. A moron na birds of the air, all those animals, name them the birds, ọkụkọ, ngwere, ihe ọbụla kwa ahụhụ. Those ants you are seeing, yes, they are doing wonders. They are furthering creation. Those elements that are behind the rock. Don't you know na rock na-egwu? They are all elements. Mana bi maka na ihe na ya ihe ha na-ekwu, iche na ha dị useless. I can tell you, na onwere ihe niile Chukwu kere megide dị mma. Yes, ihe niile ekele maka ọdịmma mmadụ and to further creation. So, you must show love to ihe niile Chukwu kere eke.
Asi na onye ji akwụnye nchi maka na nchi adịghị agụ elu. So ebe ọbụla you are better off of any creation, use your position to create joy to that human or to that being or to that in that living thing. Yes, you must take care of your environment. You must show joy, love to other creatures. It's called those things joyful activities. Now, I grew with my mother. Then I remember then during our holidays we used to visit the village. I can't remember any dog when I had on immune or wearing, maybe unless no possibility nezo. But minus that, I know I'm barry, a buy no wearing. Barry now whooped an meta and other day am or new out as or some bar. I'm not here to a ton well no for a ton well no for topia. You know why? All those lizards, call them birds, call them okoko, call them mungwere, and the rest of them are creatures of Almighty. And nature food, here the choice through here and the Bible. Na mmeji ihe ma wee mara ga to nwere ebe Jizọs na-asị na nnụnụ nke igwe na ihe niile ekere eke ma azụ dị na mmiri name them na ha enwere ubi ma ọ bụ ọba mana Chukwu nna nke igwe na-azụ ha nri. So Chukwu okike enwere ike ịda azụ those things na-esighị n'aka effort anyị. Ịghọtara ya? Whether you those things, show them love by yourself, or you leave them to struggle for what they will eat. Example, if you plant corn, you are not there always. The birds of the air will go there and the fish from that your corn. You know. But I can tell you, when you show them love yourself, it's more of great benefit. So when we were near our topo, those animals, they knew that this thing is not practical. They have to deliberately. And the harm and ambawa, that is it. You name all your art, spiritualize them. We not to those things, when you intention, ibunobi, all those animals, I'm half of him, their ha na Eze-Ana abịakwa na aja ọ chụrụ ụbọchị taa ihe ọbụla bụ ihe o bu n'obi ya gaziere ya. As you see me, I don't joke with ije na mmiri je chụọ aja. You know why? All those elements bi na mmiri, can call them fish, can call them whatever. Ha enwere ubi ma ọ bụ ọba. But I can tell you, mgbe ọbụla iji egokọ ihe ọnụ na-eri, those things that their hand cannot see, maybe they can't do it because they don't have farm, like rice, corn, bread, biscuit, banana and rest of them. They don't farm these things. So whenever they see those things, it's special meal. I gotta say, oh, nke Eze-Ana lụtara ọrụ lụta ha n'ụbọchị taa anya ihe ọ bụla obu n'obi wee bịa ya gaziere. They are interceding on my behalf. Ịmụrụ na ekpere mmadụ na intercede n'afa gị na-adị very powerful. Ịmụrụ onye matara na aja anyị na-achụ na ọnwa kwa ọnwa na-adị very powerful because this one you have been praying. We are not saying you are not praying. But in some certain cases, any ka onye ọzọ kwubi okwu n'isi gị. Ịghọtara ya? Any ka onye ọzọ kwubi okwu n'isi gị. O nwere onye nwaanyị akọrọ akụkọ gbasara Dorcas. A sị na Dorcas wee ọgọ Peter. Mana mgbe Dorcas nwụrụ, Peter bịara. Ndị mmadụ na-ebe akwa na-egosigasị Peter ihe ọma dị iche iche Dorcas na-emere ha. Wee sị Peter wee dute ya nwaanyị n'ọnwụ maka na the umbilical cord has not been severe. The woman is still connected to the body. But what I want to pick there is that the powerful intercession of another being is of great help. So mgbe ahụ bịa na-eje achụ aja na mmiri ma mgbe ahụ chụrụ aja na ifidiri chi gị echefunara na chi gị enwere ọnụ, chi gị bụ mmụọ, chi gị adịghị eri ọkụkọ, ọ dịghị eri ji na ede. Mana ọ ga-adị happy n'ilotara ya wee chụọ ya bụ aja. Ngwerezi na ọkụkọ na ụmụ ihe ndị anụ ufe ndị ọzọ abịazie feast on those things. Ịghọtara ya? Those animals niile mgbe ha na-feast those things, ha ma na ihe a bụ ihe special food a prepare. Ha ga-asị Chukwu okike ihe ọbụla Eze-Ana bụ n'obi wee chụọ aja aja gasị ya. So what am I saying? You must have and be a cause of joy to other creatures.
because their prayers are very powerful. You know why? Do you know why I don't joke with sacrifice to animals? Their heart is very pure. They don't keep malice. Ha nọrọ n'igbu mmadụ, ha nọrọ n'igbu ọchụ, ha nọrọ n'ime mpụ na ọtọnọ mmadụ na-eme. So instead of me not to offer sacrifice to other creatures, those less creatures, it's better I did not offer to human. You know why? Those whom animals in are sin, those less creatures, their heart is very pure. Their instincts, their heart is controlled by instincts. Ha bụrụ human spirit. Human spirit nwere ike na-erighị, na-ekwu okwu ọjọọ, na-ekwutọ gị, na-ata akwa gị emo. That is human. Maka obi mmadụ juru na ihe ọjọọ. Mana animals ha they are very pure. Bido tata chụpụba aja maka ụmụ ihe niile Chukwu kere eke. Show them love. And nke bụ eziokwu bụ na if you don't love them genuinely, you will not be able to go use your own money to go and buy things to remember them. Because you have to as a West. You may to ndị mmadụ si ego ihe eje na motherless baby home. Etu aka ikwesịrị isi na-ego ihe na-egote ụmụ those aqua life stuff nọ na mmiri. So ihe niile ahụ ekere eke Chineke kere eke. Show them love. Even their domestic dog, even all those ihe nunu. When my grandmother was still alive, ihe ọ na-eme wepụta ụtụtụ ụmụ ọkụkọ ya, she build love with ihe ọkụkọ ụmụ ọkụkọ ya. Ụmụ ọkụkọ ya nwere ike ịpụta jee ịkpa nri wute ata ebe ụzọ rinri na bịa. Ọ pụta anụ ụtụ ọ chere ma mọm ihe ọ na-eji egota datin, ọ dịka nri ọkụ ma whatever, mọm ihe ọ na-eji ego ka ọ dawada, mọm ihe ọ na-egota datin, mana ihe ọ na-eme mgbe ahụ ọ pụta anụ ụtụ mgbanwe ka ọ bụrụ na ọmụ bụ ụzọ pụta ụra. Ịfụ na ụmụ ọkụkọ ya niile nọ na-agagharị within that door ụlọ ya. Ọ pụta anụ ụtụ ọ jee chita datin na ọ wụpụrụ ha, ha ribe dicha ha na-eto eme kọkọkọkọ ha dicha ihe niile. You will see them esi na mpio na-apụ one after the other. Every morning must do it. So anụmanụ amanugo na onwere ihe grandma na-enye ha. So ụtụtụ ọbụla ha ma apụta na ha erie that thing from grandma before ha pụba. So I can tell you na ọ bụrụ na ibido chụba aja, no other spiritual forces will begin to know that n'oge dị etu a na so person na-adakwa na-achụ aja. Therefore they will start hovering around you. And one thing that will be of great help to you, when ihe ọbụla ị na-eme to draw closer those forces, those elements closer to you, believe in me, you will reap the fruit of your labor. So from today going forward, know the importance of ichuaja. And the ihe m kwuru gbasara ichuaja. Aja bụ mgbe ọ bụrụ mgbe iji ego iPhone gị nye eji nwaanyị, ọ bụrụ mgbe iji ego moto bụ eji nwaanyị ma ọ lụọ ọrụ ụlọ, asọkwa na elu ihe ndị a dịrọ mma. Mana ana m achọ ịkọwa ihe bụ aja bụ mgbe ị chụrụ ideprive onwe gị what is rightly yours and use it to create joy to another person. I use it to create joy to another person. Nyanwa bụ ihe bụ ịchụ aja. That is onye ma na ọ ma akwụ ụgwọ. Like ọ bụrụ na nje na mmiri eje chụ aja, amago na those physically those fishes there and those elements there will not come and help me to wash my clothes. Yes, but I know they can pray for me. Ọ bụrụ ndị ga-eji ya akwụ ụgwọ physically, but spiritually they can be of great help. Ka m kwụsị ebe anyị na-echa vidio atụsarịa ndị ọzọ ka ọ dịkwa ụdị oge anyị echi niile n'oge awa nke eziokwu. Ya gazie n'aha Chukwu okike nke pụrụ ime ihe niile. Ekwuo m okwu ngosi n'isi ndị niile sonyere anyị n'oge awa nke eziokwu n'ụbọchị taa. Sonyekwara anyị n'oge awa nke eziokwu echi niile bụ Saturday 9 AM n'oge awa nke eziokwu, oge anyị ji adọwa eziokwu niile agba. Ihe ị ga-eme n'echa vidio metụ aka na share button. Ka ihe ị nụrụ taa baalụ friends and well wishers gị.